Ndewo ndị be anyị ekene m unu Igbo anyị abịa Igbo Class World ụmụnne o nwere ozi anyị nweta si na nwoke na nwaanyị abịala ịgụ akwụkwọ na mba United Kingdom fa abịalutezie asị na nwaanyị ya mebezie ndị abụ ndị ọ sị na ọ na-enwezi male friends ọ sị na male friends but no lover fa na-agazi close na-aga close di esi mba na eke na-agafego nku aka na ọchọ ọzọ ụdị nke ahụ nyakwụsị ọ na-aga ka ọ na-aga di ya wee kwuo onye duga ka ihe akalizi nwoke na-esendili gift messages ebe niile ọ sị na just friends ọ bụrụ lover na fada di esi ya mba ọchọ ọzọ ụdị nke ahụ nwaanyị kontinu ka ọ kụchala ya duga ọ kpọọla ya ndeke akpọcha ndeke nwaanyị wee iwe wepụ afịa ịmago nwoke mebezie ndị abụ ndị nwoke wee iwe gbaa bụlụ nnaghachi ụlọ na-eme kpọkwa ndị nwe obodo wee taa anya mmọnwụ edipọtụ nwunye egbu a fana abụọ gbara aka ọ dị mma ihe nwoke ame asịzịa na nwaanyị nata na-ayọ biko ọ bụ mgbe ahụ ka o kwesịrị ịyọ biko ọ bụ mgbe ahụ ọ kpọọlụ die ndị eke die wee nata from ụlọ mkpọrọ mgbe ahụ ka o kwesịrị ịyọba biko wee mee amendị ndị be anyị ọ dị mma chekwanụ ntị ka unu ghọta mmadụ spendicha akata mkpa ego wee bịa na mba United Kingdom wee gbara aka na o nwere ka ọ dị ọ jọgburu udene ma sigbuo nka uche anyị dị ya n'ihe niile anyị na-eme ihe niile anyị na-eme ọ bụrụ na iwe na-enweghị kọntrolu anga gị and o nwere ihe ị kwesịrị ime o nwere ihe di gị ga-agwa gị kwụsị ka m gwa unu uche m ị kwesịrị ịdị na-eme male friends ahụ ekene a na-agafe nku aka o kwesịrị ka male friends gị ụmụ nwoke na-enwe friend o nwere ike ọ bụrụ onye ya na ya na-adị mma n'ụlọ ọrụ maọbụ ebe ọbụla oyi nwaanyị mana ọ bụrụ nke lovers bụ a na-aga n'elu bed mana friends bụ hello ha ya kalie obele ụka o nwere ike obele nsogbu inwe ịkọtali anya ọkpalụ galụ ọ bụ osi nke ndị na-ego gift na-ebute gị na-etestị gị meseji na-akpọ gị na fon na-ajụ gị ọra na-asị gị iligokwa ihe ilire ihe ọ na-ebuteli gị nri ọ bụ ihe a na-eme nwaanyị ahụ isi na ọka bụ just friends mba fa compete megokwa with die atara m die wee kụrụ ya duga wee mee ka nwoke si eme ị kwesịrị ime ya asị nwaanyị a na-anụ ị na-ataka ụfọdụ gị dọmbensele dị ya lie nsị ihe bụ alụ a ga-ekwupụ ya iwe di gị wee kụọ ọnụ gị ihe ka ọ si gị rapụ ga-emezine ịkachie ntị na-eme o wee kwuo gị andị o kwuru si na ọ bụ di echọchacha visa niile ọ makwa ka di esi chọọ visa ọ mara afụfụ di echọọ visa wee mee nye the main person as nwaanyị ọ na-anụ wit ụmụ na-abụ famụta maka mmadụ mụta ụmụ na-abụ enwego stronger bond di wee trust cha wee mee nye the main person mezie onwe dependent ka anyị gaba ndị be m o wee pụtazi ya na-emezi agwa ọjọọ o wee chiketa ya wọnị na okwere akwụsị ọ dị gị n'ọbala ijiri ekwe ịkwụsị i wee sizie na onye anyị na-eme ka famili gị mkpa ifuga ebe ọlandị gị ndị be anyị ka nkọzielu ụlọ akụkọ n'uju cheeni ntị ka nkọlu ụlọ akụkọ n'uju obodo oyibo abụrụ ọgụ nne na-agbalị nwa ya I think na unu ga na-ede ndị ọgbara ofu anụ na-abịa obodo oyibo di na nwunye unu ga na-ede agreement dee na agreement sign anya dobe na lawyer unu emezina over trust ahụ unu atrọstụzi na short maka na anyị afụgo ihe onye ọbụla dali iwu wele iwu oyibo dalie nya aka unu ga-ede what I like and what I don't like do's and don'ts onye ọbụla mejoli anụ na ihe ọ ga-eme na ihe ga-eme ya wee sio na nwaanyị bịa ọ sị si nso ụwa m mụ na ndị ụmụ nwaanyị ibe m anara ayị ọ bụso ụmụ nwoke fa na-abụ friends m just friends anyị na-akpakọrịta ụka ọ bụrụ lovers o nwere ihe dị iche na lover na friends bụ nnọọ just friends yes a na-emekwa eme a na-eme nwaanyị inwe ike inwe just friends n'ụlọ ọrụ gị ma ebe ọbụla ma n'ụlọ akwụkwọ gị ma ọ bụ n'ụlọ ụka gị inwe ike inwe just friends unu karịa ụka unu jụọ ọra mana ekene ama ngafe nku aka ọ gafebe nku aka onye ahụ na-achọzi ịnala di gị
na ọ na-ebutechezi gị nri na-esendịle gị takeaway na-esendịle gị ị na-anọ na fon 24 hours with onye ahụ kedu ihe unu na-akpa ọ kaligo friends ọ bụzi lova atara m dị gị si gị kwụsị ikwere akwụsị o wee kwuo gị dugaduga i wee sụọ ike n'ala ka ị sụziri ike n'ala ahụ wee bebe akwa si na di gị etinụrụ gị obi tụnyere na ọ makwa na ị na-emekwe oyi ụmụ nwoke friends since ụwa gị nara eme nke ụmụ nwaanyị na onye kpatazi iwee kpọọlịa ndị eke wee bịa kpụrụ ya ndị eke kpụchazialịa wee kpọchie ya n'ụlọ mkpọrọ ọ natazia ka ọ natazi si ọ na-emezi omume ya chenji ọ na-azị eme ka o si eme ya bụ o mezie ka ọ na-agbakọta mezie ka ịmago mebezie ndị a bụ ndị nyabazie irubuo face yes o kwesịrị ime o kwesịrị imie and gị nwa kwesịrị irealize ya mistake mgbe ị kpọrọ di gị ndị eke ị kwesịrị ịkpọ ndị eke maka ọ gị kpatara nkwa arụrụ na-eme gị ịkpatara nkwa arụrụ na-eme gị o wee kwụọ gị ihe ka ọ kụziri gị ike esu ike na ana bebe akwa ibecha akwa ificha anya mmiri ịrapụ n'ihe ọ si gị emezine ọ bụrụ ya bụ na udo adị ihe imezi bụ ikpọ ndị eke ka ndị eke bịazi kpụrụ ya ịdị happy oke ifugonu na ọ na-egbo mkpa so ọ nata nyabalị gị iru ị kwesịrị ịyọba biko ozugbo gbuo ikpere n'ala ndị ị kwesịrị mgbe ndị eke na-akpụ ya na-apụ ị kwesịrị si rapụzi anya na ịchọ ọzọ ka akpụrụ ya pụọ ịgba nkịtị akpụrụ ya pụọ maka lova mmadụ nwunye mmadụ ọ bịasị unu na ọchọ ọzọ ka akpụrụ di fa na-arapụ ndị eke na-erespekt love mana ikwurie ojeche nga nata isi akwụ ndo isira biko ọ na-anya n'iru ka ọ na-anya iru iwe ji wepụ afịa ọ dipendant ka ọ gbaziela aka ka ọ bụleron gbara aka ọ nọziela ihe na-afịa n'arụ ka ọ fịakọtali arụ o buru akpa ya nya iru rapụrụ gị na ụmụ na-abụ unu nọziela iwefu ihe ọ na-alụrụ gị n'ụlọ na maka nwoke a dị mkpọmkpọ o nwee ihe ọ na-egbu ka ịfụzili ofi arụ ya ịfụzi anya o were iwe naghachi ụlọ ka ọ naghachi ụlọ wee mee gị revenge maka ị kwesịrị ịnọ na-eli ihe gị na ya tara afụfụ sọsọ gị o mee gị revenge maka ọbịa ji ekonukoche akwụkwọ unu ji wee bịa konukoche ịnọ na-alala ụla nwa akwụkwọ n'azụ ị mara na ije dị ụfụ na nwetara afụ je konukoche akwụkwọ unu ji wee bịa mee gị dependent out of trust na ịbụ nwunye iji elie ụmụaka na-abụ iwee si ona wee bitere enye o wee na-alụ onwe wee kpọọ foonu konukokwe gị ewee dipọtụọ gị ka edipọtụzie gị kịta ka ịma na ị ga-ayọba biko ndị be anyị o kwesịrị ka ọ bụrụ kịta ka ọ ga-ayọba biko ọ sị gbaghali ya ka ọ sị agbaghala na ya ọ bụ ihe m na-ajụ maka ọ na-ayọzi biko na-asịzi sọrị ihe emebichego ifugo ka ihe si mebiche ifu ka unu si wee na ndụ unu n'iyi na-akụ unu n'iyi westie taịm unu nina ị na-eme ihe enwere isi na ọdụdụ ị na-asatisfai ya gịnị nwa iji wee sị na ị na-eme male friends short ị kwesịrị ime male friends onye ọbụla ma enye avoid just mee so hello hi hello ọ bụrụ na ị na-agụ akwụkwọ ọ bụ lura ma ọ pensụl ka ị chọọ nnata anyị nata ya rula ma ọ pensụl jekwuru ụmụ nwaanyị ibe gị ka unu mee discussion ekenekwe m unu biko tụsaa na ya ndewonu.